ntị n'ala nụrụ ikoro ndanda ebe a chọkọtakwado mma ekwu abịagba m ihe eriri n'ikpeazụ o kerenụ ya nnọọ Igbo mara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa n'ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Fraịde bụ abalị 24 nke ọnwa 4 afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ afọ mma n'ụtụtụ taa ndị unu ga n'olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara mma ya zụziri nke ọma ọba nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekpete na ana m agba mbọ odogbo ahụ nwoke ekpete na ahọrọ Lamin Yamal ebe mgbe Kaisedo bidoro gbawazie bọọlụ anyị azawa Kaisedo Clara nwoke ọcha na ebe a n'ụtụtụ akele ọha na eze na-ege ntị nwaanyị ọma Igbo ndị ọma na sala Chinetele otu unu mere eji maka na rosiri na-eke si agazichara unu ndewo lee ya were ọchị na-atọ m uche lee resipti ọwụ were uche ọchị na-atọ m a na-ekwe a na-eme ịhụ n'ebe edere ya ọchị na-atọ m 7,000 naira payment made balance 10,500 naira only ọ ihe ọ fọrọ ma akpụzukọ ya the man ashịgọ ihe ọ shịgọrọ ebe a ka ọwụ signature ya eji amabute ego nye ndị na-amaghị this is the receipt anyị nọ live na ụtụtụ a na Facebook anyị n'ihi ya ga ebe ahụ ga-akiriwe anyị ka unu kweta na ọ na-eme ka unu kweta na ọ ịhụnanya ya uche ọchị atọgbuola m kedu ihe dị fun uche weto 7,000 ka iji amaka ihe like this 7,000 ka iji akpọkeshi like this ọ fọrọ nụ ntakịrị mee ka ya abụọ ka osimiri uhie gịnị ka a na-akọ irime nsụmọ ịkwụchazie 10,500 a ka ezi ihe ga-eme that ị ga-eji shele rufu bufe ya I will celebrate it because ọ dịghị mfe uche 7,000 dị gị like ọ dịghị mfe o nwere ala ka m si kpọtọpụ ụgwọ igwe a gị mara na enwere na m onwe m na-atọpụla na-agbụ ji m ama m na-aghọta celebrate grace celebrate grace give me my flower o sule gị celebrate grace give me my flower give me my calm down let me talk. Well, so far so good. Ịgbalịtụkwara. You try small. Ịgbalịtụrụ. Mana jishi ike. Let me get. But uche 10,500. Ịhụna ka m si ele gị ka a na-ele. Ịhụna ka m si ele gị ka a na-ele. Ikwere m nkwa na m ga-ebu igwe aga akwa akụma. Ọ dịla late ime ihe ga-eme echi. 7,000 ihe m ike. Onye ma echi. Ike 10,500 ka afọrọ. Onye ma echi. Na tomorrow. Ịma a na-ekwu ihe ya dịka onye mechi onye ụwa 10,500 onye mechi onye ụwa karịa m onye mechi onye ụwa karịa m abeg echi dị ime o Clara mechi ịma n'ụwa Clara mechi ịma n'ụwa onye mechi onye ụwa echi dị ime o ime ihe chi ga-amụtara m uche ọwụ ma 10,500 o nwere ike chi ugbu a ma akwụcha ụgwọ ya kpam gị buru igwe ọ bụ gawa uche hapụwa meanwhile were opportunity a lewa onye nwere wheel onye anyị ga-agbazi na wheel mara na ngote because the way nji ele ya ọ bụrụ na ị ga-ebu igwe ahụ aga akpa akụmechi datụman agaghị ekpe iresi m ya wit wheel ya ọ ga-achọ ka ọ tọpụ ya mgbe m kpụtọpụrụ ụgwọ ahụ ma ewere kwuo ebere ya koodu Igbo mụrụ nze ma ọzọ tupu anyị agbapụ ya ọsọ n'ụtụtụ anyị chọrọ iji oghere a mee ka ọha na eze na-ege ntị mara na ebelebe ga-egbu echi na akwa akụma mgbadamgba ga-agba na akwa akụma British ga-agba German maka gịnị ihe omume anyị bụ oje zuru obodo bụ nke ndị ụlọ mgbasa ozi Eko FM ji ewetara ọha na eze ọ ga-ada n'obodo akpa akụma dị na kansụl ime obodo Owerri North nke steeti Imo n'ụbọchị echi na-abịa Satọde
akụma na anọkwa ya. You need to be there. Yeah. I will be there. Yeah. Clara Wekocha will be there. Yeah. Ndị niile iji anụ olu ha na redio, ndị media anyị, DJ anyị, everybody, go tigbo, ha niile ga-anọ ya. Ebelebe ga-egbu, amami na aghọta. Kedu ebe ọ ga-ada kpọmkwem na orie isi ka ọ na-akpọ ya gịnị dị na akpa akụma market square ọwa ebe anyị ga na-eme ya bụ oje zuru obodo. Bịa wee chi, jụwa adres you will get. Ka mgbagba ebe ahụ. Cheta na onye ọbụla mabutere oje zuru obodo amabutele 30,000 naira nakwa ọtụtụ ihe nrite ndị ọzọ so ya. Onye dị otu ahụ na mmadụ abụọ ma ọ bụ atọ onye eze ya ga-akpọnye ya ga-abịa n'ụlọ mgbasa ozi Eko FM n'ụbọchị Wenezdee ikpeazụ nke ọnwa a. Anyị agba ha ajụjụ ọnụ gbasara njirimara obodo akpa akụma, ihe obodo akpa akụma na nsọla nke ha na-eme gịnị ha na-anabata. Ọ wee eko na-eme ya, ọ dịla adọ ọ wee eko, ọ na-adịghị laadụ gị nwa m ihe ị na-ege o kwesịrị ịdị laud na ghọta. Ọzọ dịka ibe ya wee bụrụ anyị chọkwara iji ohere a meekwa ka ọha na eze na-ege anyị ntị bụ ndị nwere mmasị isonyere anyị n'ihe omume anyị a na-akpọ ije di na nwunye n'ụbọchị Mọnde na-abịa abịa. Ịchọrọ ka gị na nwunye gị anyị anaghị ama n'ọkwa oge na-adịghị anya anyị ga-ahọrọ ịchọrọ ka gị na di gị maọbụ ịchọrọ ka gị na nwunye gị bịa na ya bụ ihe omume anyị ji ewetara ọha na eze kwa ụbọchị Mọnde ọbụla. Unu chọrọ ka unu sonyere anyị na nke Mọnde a na-abịa abịa. Ihe ị ga-eme bụ iji nwayọọ kpọọ akara ekwentị ndị a bụ 0707 491 3436 0707 491 3436. Ịkpọ nke ahụ ma ị na-enweta ya anyị gị kpọọ 0707 491 3440 0707 491 3440. Gekwa ntị, ị na-adịghị interested, don't call this number. Ana ha m ekwule ya ya bụrụ na ama mma ụfọdụ ndị chọrọ ịma ma nọmba ya gaga mụnwa anaghị aghọta. Ị na-adịghị interested, ha ndị dị interested to call. Ọ dị oke mkpa. Ekwentị ebewele ịkpọghachie ha ihe ị ga-anụ abarasị nka mkpọkị na-emara. I don't understand. Kọdị n'ụtụtụ anyị chọrọ iji ohere a gọrọ oriakụ Nkasi Ogbonna, Mixis Nkasi Ogbonna, ọfọ ncheta ụbọchị ọmụmụ ọma nwaanyị ọma Zegeme, onye nke anyị ya nwa bụ Head of Procurement Department na the King's Group of Companies. Happy birthday! Ya nwa wee onye ahụ na-ahụ na ụnụ bịara ụnụ ahụ switi ra ebe a. Ndị a na-abịa abịa ha ahụ ụnụ hụ switi n'ọfịs anyị na-atụtụrụ ọ ya nwa ihe ndị a niile ya nwa na-ahụ procurement mmiri gbotigbo ihe dị ka ọ kwesịrị ịdị. Nkasi obi, nkasi nwa amama ya gaziere gị nọ. Happy birthday nwaanyị ọma wee bụrụ ya. Kọdị n'ụtụtụ a na-abịa ịbịa gbugbo oge ọbụla anyị ga-eleba ya anya bụ isiokwu ya gbadoro ọkpụ na akpụkpọ onyeisiala Tinubu degaara ndị ụlọ nzukọ seneti n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee na-achọ ịgbaziri ha ego dị narị nde dọla ise na nde dọla 16 $516 million. Gwa ndị ụlọ nzukọ seneti na ọ chọrọ iji ego ahụ arụ okporo ụzọ si steeti Sokoto gawa Badagry. Nye ndị na-amaghị, nke a bụ okwu akpụ n'ọnụ ugbu a n'obodo anyị abụọ Naijiria. Tinubu anọrọla n'ụbọchị ụnyaahụ degaara ndị ụlọ nzukọ seneti akwụkwọ bụkwa na akwụkwọ onye isi oche ụlọ nzukọ seneti bụ Godswill Akpabio gụpụtara ndị ụlọ nzukọ seneti n'ụbọchị ụnyaahụ dịka ha na-enwe ọgbakọ. Ọ gụrụla ya na a ga-agbaziri ya bụ ego otu ụlọ ọba ego ọwa kpọrọ aha, mana ụlọ ọba ego ahụ eji m n'aka na ọ nọ na mba Germany n'ọwa ebe a ga-agbaziri ya. Ndị nke ahụ ekwetela ịgbazinye ha $516 million. Ịtụgharịa ya n'ego naira atọwa atụrụtawa Chineke ekwu ya ekwu aka ya aka. Ndị ụlọ nzukọ seneti enyefee ya n'aka otu kọmitii a na-akpọ Local and International Debt Committee. Si ndị nke ahụ ngwa ha ka a mara ihe a ga-eme ya. Na ya bụ akwụkwọ ederede leta onye isi ala na-arịọ ha na ọ chọghị ka a bịa gbuwe oge na biko ha hụ na nke a mere ngwa pas ya bụkwanụ nke mụ na gị ma na onweghị ihe ga-eme n'ụwa ahapụ ịsaịn ya. Uche ekekwala nkwa ụka
ekekwana nkụ ụkwa ije a dị long. itu long ifa ị hụrụ ije a ọ dị gịnị very long. Anyị wee na-ajụ n'ụtụtụ a kedu uru ego mkponye aka fuel subsidy onyeisiala Tinubu wepụrụ bara anyị? Ọkwa anyị ji ajụ ajụjụ ọtụtụ ugboro. O nwere ihe mere ajụjụ a ji na-abịachi anya maka na mgbe onyeisiala Bola Tinubu batara n'ọkwa ọchịchị ihe ọ gbara anyị bụ na ya bụ ego mkponye aka fuel subsidy. Nye ndị na-amaghị, fuel subsidy bụ ego ọchịchị etiti na-etinye n'ọnụ ego mmanụ ụgbọala iji hụ na price ya dịtụ low nye ndị a na-achị achị. O nweghịkwana ihe dị njọ itinye subsidy n'ihe. Gaa n'ọtụtụ obodo dịgasị iche iche a na-eme ya eme. Ọwụ ụzọ esi achị gịnị ọchịchị. Ile anya na osikapa akarịala ọnụ gị tinyekwuo ya ego iji hụ na ọ bụ nke aka rute gịnị ndị ogbenye. Tinubu abata si o na arụrụ aka jupụtara na ya na-eji ya maburu ego ọha na eze na oge ewepụ ya na o wepụ ya ihe ga-adị mma. anyị ga-eme nke anyị ga-akwụcha ụgwọ bra at the end of the day. Eji ole nne gị kọkọrọrọ m gaa chekie Tinubu ebiela ego kara bubu. uche ndị mgbe ji akwụ ụgwọ uche ebidogodo nna bubu ke niile bubu buru before you know ya gbabiri nwụọ. Tinubu ebidoghị a na-ebi uche ego a na-ebinye kedu mgbe a ga-eji akwụ ụgwọ ndị a na-ebinye dị ndị ala anyị ego a kedu ihe wụ dia interest ha ji na-ebinye ego anyọm ihe kara ndị a ka ihe wụ dia interest ndị a ga-enwenụ interest nọ ma ọ na-enweghị ihe ọgwụ mmanụ anyị. uche ekekwala na nkụ ụkwa o mere nji asị gị mụwakwa China anything can happen at any time. Ị nwere ike iteta ụra n'ụtụtụ gị hụ ụgbọala echewe buutu ya na ya compound gị si gị chevron pụtara banye. uche chevron wo n'ohia French. Oh sorry. Shinhoshonho, that's the word nchoga. Shinhoshonho wo banye. Ekwulu okwu banye. Na-ebughị aga China. N'iwola citizen of China. Ama m na wọta. Ndị a ga-eji ego bigbu anyị. Kedu uru ego mkponye aka fuel subsidy onyeisiala Tinubu wepụrụ bara anyị? Ya bụrụ na ị nwere ọsịsa gị gaa na Facebook anyị. Chọwa Eko FM 100.7 maọbụ Eko FM naanị. Klik ịkpa m kiriwe anyị live ebe ahụ zibatakwara n'anyị ozi maọbụ gị zibatara anyị ozi na WhatsApp site n'akara ekwentị abụọ 0707-491-3438 0707-491-3438. Onyeisiala Bola Tinubu anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee degaara ndị ụlọ nzukọ seneti akwụkwọ na-achọ ka ha nabata ka ọ gbaziri ego dị narị nde $5 na nde $16 bụ $516 million bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na egbuola mmadụ abụọ ozu ha yasara ebe otu onye na-efu efuru ugbu a na mwakpo ndị ọkpa egbe bandit wakporo otu obodo na steeti Plateau. 2027 ọchịchọ ọtụtụ ndị mmadụ na-achọ ka Peter Obi na Rabiu Kwankwaso jiri ọkọlọtọ otu pati African Democratic Congress jizi ọkwa onyeisiala Nigeria na nke osote ya ebidola kowe achịcha n'otu pati African Democratic Congress bụ nke mere ọtụtụ ndị mmadụ ji wee na-ajụ ma udo ọ ga-adịkwa n'otu pati African Democratic Congress ma nke a mee. Otu pati APC agbatikwuo na ntuli aka elu praịmarị ha maka ọkwa onyeisiala ka ọ bụrụzie n'abalị 23 nke ọnwa Mee na-abịa abịa bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọkụkọ si nke ya bọrọla azụ agaghị m atụ ha mba Iran ogbunigwe ọzọ ka Trump kwuru. Ndị uwe ojii steeti Akwa Ibom agaala aka ka egbe pịgburu otu onye ntọrọ mmadụ ọgbụ ama ama aha ya bụ Emmanuel ma napụta ya okpokoro isi mmadụ na ọtụtụ ihe ndị ọzọ o bu n'aka. onye ama na ọwụ ihe dawe ka ọ na-eme. A well-known kidnapper, popular amaya ama the popular. Amaya ama asa aha ya Obong Emmanuel.
eji ntọrọ mmadụ wee mara Mara ya ya. mana Arinze Hey. Chineke na aka ndị uwe ojii steeti Akwa Ibom akparala ya ka ọ dị nwaanyị ọma Trump Chimezie nke ahụ nne ya si Mbaise nwaanyị nwoke apụtala si ọkụkọ si nke ya bọrọla azụ na ọ gaghị atụ ha mba Iran ogbunigbo nso mba Iran ekwetela uche Trump na-atụ Israel na-atụ ha ha ekwetela ọ dị egwu otu pati APC agbatịpụla ha ntụliaka elu praịmarị ha maka ọkwa onye isi ala asị ka ya bụ ntụliaka elu ga-abụzi n'abalị 23 nke ọnwa Mee na-abịa abịa na ọ bụ mgbe ha ga-ahụ ohere mee ya bụ ntụliaka elu onye na-abịa makwa na Jagaban adịega onye ka ya na Jagaban na-eme ya bụ ntụliaka elu ihe a bụ ajụjụ ekwesịrị dị na-eme gịnị na-ajụ ihe a bụ ajụjụ ekwesịrị dị na-ajụ ike gwọrọ nwaanyị ọma ndị okpere bandits awakpughị na otu obodo na steeti Plateau egbu ha mmadụ abụọ ozu ha ghasara ahụ ebe ofu onye na-efu efu o nwere ka ọ dị ịma onweghị mgbe ọbụla ma ọ bụ ụtụtụ ọbụla anyị ga-abịa ebe anyị na-agaghị arụtụ ya aka na-awakpokwala egbuokwala ha awakpokwala egbuokwala ha mana n'agbanyeghị ihe ndị a niile ụnụ nụrụ ya n'ụbọchị ụnyaahụ ka ọchịchị etiti sikwa pụta n'ọnọdụ nchekwa ala anyị na-eme nke ọma na-akpọọla ha ndị Boko Haram mgbọrọ ndị Boko Haram a na-agwa gị bụ ndị tọrọla 412 people na nso a if I'm not mistaken 400 and something akụkọ anyị nụrụ bụ na mmadụ 12 agbafunahụ na ha uche chike ntọrọ ruru nga a na-atụrụzi 400 and something at once iji wee gwa gị n'obodo anyị abụ Naijiria nchekwa ya kụrụ afọ n'ala kedu ka ị ga-esi tọrọ ihe ruru 400 enwe onye majara eburuchekwa ha tọọ ha ha gasị a na-ezo ya ezo a na-ezozi ya ezo even they wear mask a na-ezo ya ezo ihu korokoro o nwere ka ị ga-esi kpụrụ mmadụ ruru 400 na-aga n'ime ọhịa ụmụ ọhịa na-agaghị eme ụṅarị 400 ọ bụ otu a ka ọnọdụ enweghị nchekwa Naijiria si wee daruo a na-asị na akwụọla ha ngwọrọ ọ bụ otu a ka ọnọdụ enweghị nchekwa Naijiria si wee kụọ mgbọrọ 400 and at once no shaking ike agwụla ike agwụla ọkwa na nso a ka a na-agba Tinubu ajụjụ ọnụ ya sị na ndị otu pati ọzọ na-anaghị ahụ ịgba ọ na-eti n'ọchịchị ọ ga-enye ha jigibola ọ ga-enye ha ọkwụ anya ka ha kpuru hụwa ọrụ ịrịba ama ọ na-arụ na ọ gbabiela ya mmiri si gịnị ka anyị ga-ekwukwanụ onye na-aja gị were aka gị mee gịnị jụọ onwe gị mana ndị na-achị achị sị aka nke iji ọwụhụ ya Nigerians are suffering Nigerians are dying Nigerians ahụ na ha nke tọrọ bịati ihe ụbọchị ihe anyị na-anụ wee agbazirila ego ebirila ego ọkwa ọnụ ka a ga-eji ekwudo ihe a Nigerians ahụtala onwe ha n'ọnọdụ amaka eme onye ọbụla na-arịagodi nri ọnụ ndị anyị ka mma na-achịzi anyị ọchị onye ọbụla na-arịa nri ọnụ dịnụ mba Ghana ndị ụfọdụ mba ndị anyị kacha mma obodo ndị na-emebu ọkụ enwe ahụghịzi ihe ọkụ mana anyị na-enye obodo ndị ọzọ ọkụ ha ka ji anya ụgwọ n'elu ya aka ji anya ụgwọ n'elu ya n'elu ya ndị anyị enweghị ọkụ mana anyị na-agbazi ndị ọzọ ọkụ agbaghị ego ole mmadụ na-emefu na transport in a month agbaghị ego ole mmadụ na-emefu na transport in a month you will cry isiokwu ị ga-ebere ụwa akwa agbaghị ego ole mmadụ na-akpụ n'ọkụ latrik a na-anaghị eweta you will cry isiokwu ọkala njọ you will cry uche nwere abụọ ka nje hụrụ ọkụ latrik agwa gị ka ọtụtụ obodo dịgasị n'obodo dịgasị iche iche nwere n'ala anya bụ Naijiria ka ha si adakpọ in terms of development in terms of government amenities ị ga-ebere ụwa akwa ị ga-ebere Naijiria akwa ụwa ị ga-ebere Naijiria particularly thank you so much for correcting me ị ga-ebere Naijiria akwa mana ha pụta ha si anyị na ha agbabiela mmiri na onye na-anaghị ahụ ịgba ha na-eti n'ọchịchị si nye ha ọkwụ anya unu gwahụ ndị na-idiri ọkwụ anya ahụ thank you unu na-idiri ọkwụ anya ahụ iji mara na onweghị ihe unu na-eme anyị n'ahụ what is happening ndị mmadụ na-ebe chekwuo what is happening anya m okwu m ndị ọrụ ahụ n'ụwa ha kedu ego a na-akpọ onye ọrụ onye kpọrọ onwe ya civil servant weto ihe niile na-adali emere salary increase ọwa ajụjụ a ga-ajụ emere salary increase ọwa ajụjụ asa allocation na-akarịa mana ọ naghị reflect it's not reflecting it's still the same thing
ọ ga-akara anyị mma na erewara fuel 250 a na-erebi ya na mbọ thank you ma unu merewe ihe unu na-eme ka ema n'ebe shi eze tonu n'aka unu. Nigerians are willing to ndị a na-ahụzụlụ the way a na-agba ha mbọ kara na ụnụ ga-abịale mmanụ ụgbọala wele ile ọkụ latrik na-abịabịa ababu wepụ ụzọ akpọchie ebe niile chakọrọ m Ndị mmadụ na-ebe inyepụta isi egbuo gbuo gị Atụrụla. your life is not guaranteed. at all. Your life is not guaranteed. Ya alakwuo na nrụrụ aka ndị a na-achịkwachi emebikwuo ya ndị uwe ojii jide gị n'ụzọ anakwuo gị nke iji nekwe n'ụtụtụ a uche na gọọmenti kọleji enwe ndị ke ma ntụrụ nga ha anaga this morning. you know ndị lecturers nweta gị n'ụlọ akwụkwọ anakwuo gị nke iji onye ọbụla chọgazie cash and carry ebe ọ ga-abanya n'ike corruption here and there everywhere every sector uche ihe awa aka nna m ji agaji ụmụahịa ure na-esigbu anyị n'Imo steeti ebe a ọ dị ego ike gbọrọ unu nwere ike ịkọwa ọkụ mmụọ asị gị describe ọkụ mmụọ sị gị define ọkụ mmụọ kedu ka ị ga-esi define ya noise ebe niile gburugburu ike gbọrọ Chineke mere anyị ebere ma rịa nyere anyị aka ka ọ dịla anyị na akwụkwọ akụkọ Daily Post mmadụ 12 agbafunahụ na ndị Boko Haram ji ha kemgbe si na steeti Borno bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Chineke buru ụzọ gba m okpu tupu m anabata ịbụ onye isi oche INEC ka onye isi oche INEC n'ala anyị bụ amụ Peter Anekporo 2027 Tinubu na ndị gọvanọ otu pati APC ezukọla dịka ya bụ otu pati APC gaji ime ntụliaka elu praịmarị ha n'oge na-adịghị anya ndị ntorobịa otu pati African Democratic Congress emeela ngagharị iwe n'isi ụlọ ọrụ INEC dị na steeti Taraba na-achọ ka ahụta David Mark na Rauf Aregbesola dịka ndị ndu pati ahụ uche time dey go makwa m ihe ndị a meghị makwa m ihe ndị anyị ya time dey go uche akị mana enwere time ọ ga-eru na INEC akachie ya ị na-asịkwanụ time dey go gịnị ka ndị a ga-eme ihe awụ politics okwu dị oke mkpa a ga-agbapụ ọsọ chabi ikpe ka a mara ji nke na-aga n'obi na nke na-aga n'ọba ndị ọzọ na-ekwu okwu praịmarị ejichie pati nka were ikpe ya gbatịkwuo mgbe a ga-achabizi ya ga-abụzi mgbe ha na-amaghịzi ebe ha ga-aga ha mazi ụkwụ na aka amazi otu ha ga-esi eme ya uche what kind of thing is this? ị nụtụla maka stifle demokrasi ịpịchi demokrasi aka n'ọnụ ị nụtụla maka ya ọwa ihe a chabi ikpe ọsọ ka ndị a mara ụlọ ikpe kwesịrị ịma na ikpe a dị ọsọ ekwesịrị ịma ihe a bụ pati amara ụgbọ nke a na-eso eso maọbụ nke na Fiu Bala maọbụ nke David Mark amarakwanụ nke PDP ọwụ ndị nke Turaki ka ọwụ ike amara ihe ndị a confusion everywhere ike gwọrọ nwaanyị ọma amụ Peter na-apụtala sị na Chineke gwara ya okwu tupu ya ewere Clara chere ka don't add to my anger this morning chere ka anyị gaa na nke akụkọ Punch igezie Peter Obi ntị ego Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị obu egbe egbuola otu onye pasịtọ ọwụ na steeti Adamawa ozu ya dọrọ Peter Obi agaghị esonyeghara otu Labour Party ma ọ bụkwanụ jiri otu Labour Party jizọ ọkwa ka onye isi oche otu Labour Party n'ala anyị bụ Nnadi Usman kwuru ndị agha ala anyị na ndị omekome egbujiela ji ma gbajie mbazụ na steeti Yobe ebe ndị agha ala anyị gbagburu mmadụ 24 n'ime ha ozu ha yasara Peter Obi na gọvanọ steeti Bauchi bụ Bala Mohammed enwee na nzukọ ime ụlọ n'ụbọchị ụnyaahụ bụ Tọzdee bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ziganụ ndị agha ala anyị n'obodo ndị e nwere na steeti Borno nakwa na steeti Kaduna ka ndị ụlọ nnọchiteanya ala anyị gbara ọchịchị etiti Naịjirịa ndị uwe ojii agaala ha aka ka egbepụrụ otu nwoke ọ bụ na steeti Ondo ma hụta ọkpụkpụ mmadụ na ọtụtụ ihe ndị eji eme ọgwụ ego n'ụlọ ya uche
ihe ọtụtụ ndị mere ba ọgaranya uche ịnụ ya ma ọ agwa gị ya asọ ọkpụkpụ ndị mmadụ wa aja ị ga-asị ka ị nọrọ gwakwa otu ede mana Arinze Chineke na aka ndị uwe ojii akparala ya ihe ọtụtụ ndị mere ba ọgaranya kudos to our military ndị agha ala anyị akụkọ anyị nụrụ bụ na ha na ndị omekome egbujiela ji gbajie mbazụ na steeti Yobe ha agbagbu ndị omekome a 24 ozu ha ayasara nke bụ eziokwu wee bụrụ gecha ntị ime eji m ahụ mana ọdọ nzirịta ozi soshal midia onwe ka ndị agha si kwuo na ha gbagburu ndị mmadụ achịwa ọchị. What is funny? Ọ dị easy. Kedu ihe dị funny? Ịga ịrụmụ ọrụ ndị agha ịrụmụ ọrụ ndị agha na-ekwu gị na-aja eze ise lie. Yes, enwere ike enyekwa asị nsogbu adị mana ndị a nidiri our support. Yes, maka otu n'ime ihe egbuge na ya bụ ndị a nidiri gịnị our support. It's not easy. Gị ma na-achị ọchị asị gị buru egbe ga ọrụ ndị agha, you not go. Dịka ị na-anụ olu anyị n'ụtụtụ, o nwere ọtụtụ n'ime ha nọ n'ime ọhịa ọ maka ọdịnamma mụ na gị. Hapụ ezinụlọ ha ha jikwa nwaanyị, ha ji nwa, ha ji ezinụlọ. Mana ihe na-ewute mbụ na ọ bụ ụtụ dị ọjị n'ahụ na-eme gịnị na-egbu ọjị. Ihu n'ebe nsogbu Naijiria malitere, ụtụ dị ọjị n'ahụ na-eme gịnị na-egbu ọjị. A na-ekpokọ o nwere ndị na-akpọsa ya ayasa ya. Ndị na-anatazi ya ntaramahụhụ ya bụrụ ndị agha. Maka na ọ bụrụ na emeziri ihe emezi n'obodo anyị bụ Naijiria, a na-ekwu ya na-eme onwe ihe dịka ogbu arịpọ, onwe ihe dịka sabo, obodo anyị bụ Naijiria ga-adị mma. Mana ike gwụrụ ndị agha ala anyị jisi n'ike, ọ dịghị m izi mmadụ ikpebiere onwe ya ịlụ ọrụ obodo anyị bụ Naijiria ọgụ. Uche ọ ga-adịcha mma. Ọ ga-adị mma. Nnenadi Usman apụtala sị na Peter Obi enweghị ihe jikọrọ anyị na otu Labour Party. Ọ dịla late. Ọ ga-ejiwo pati ha azọ ọkwa ọwụla na ọ gakwa na alaghachita hụ na otu pati Labour ịghọtara ọ ka ha bịaghachi ha azụ. Ọsọ dịla late. Ike gwụrụ ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ dị sitesiman. Gọvanọ Okporouzo dị mma akpọọla oku ka enwe ịdị n'otu dịka otu pati APC na-akwado ime ntụliaka elu praịmarị ha bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ dị sitesiman. Na ya bụ otu akụkọ akụkọ dị sitesiman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị onye otu pati APC ga-ebili si na ya na gọvanọ Nwefọrọ ga-eso azọ ọkwa gọvanọ steeti Ebonyi n'afọ 2027 na-abịa abịa ka onye isi oche otu pati APC na steeti Ebonyi kwuru. Enweghị nchekwa, ndị ụlọ nzukọ seneti na-achọ ka a kagbuo ime achụnta vootu kampen na steeti 8 enwere na mgbago ugwu ala anyị. Otu ọbụla na otu pati African Democratic Congress ọsọkwara nweta mmeri n'ụlọ ikpe okpecha ọgwụ ala anyị. Obi, Atiku na ndị ọzọ ga-esonyere otu ahụ ka onye isi oche otu pati African Democratic Congress na steeti Imo kwuru. Nke a dabara amamị na-aghọta ya bụrụ na Anafio Bala ọ ya nwa nwetara mmeri o, ọ David Mark nwetara mmeri o, si Peter Obi, Atiku that is the way forward. Ije ekpe ya ọgịga ya ekpe ọlịla. That is the way forward. Ya ekpe gene ọlịla. Ime itiwa draft. O nwere ebe draft ga-akpaghọrọ gị sacrifice atu. Ititila draft la abụ ga-esi rie nri obodo gburu eze ọfọrọ ole kama rie nri gịpịa ya aka kpam gị nye ya kpam si ya ngwa were tu ka iji tu ahụ ji tọhapụ onwe gị. Ihe a bụ ihe pati African Democratic Congress ga-eme ugbu a maka na ejidela ya n'olu, ejidela ha n'olu. Ụnụ chọọ ịgbagburu n'ihe a ụnụ ga-sacrifice something. Ida ikekwe ekwupụtara na Fio Bala dịka onye nwetara mmeri. Ọ na-asị David Mark na Mbanụ biko butuonu we will continue later. Ya bụrụkwa ndị nke David Mark ọ na-asị no problem, we will continue later. Ije ekpe ya ọgịga ya ekpe ọlịla ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ nọrọ ebe ahụ agagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị eleba ya anya bụ ntụgharị a ọchịchị Tinubu chọrọ ịtụgharị obodo anyị bụ Naijiria ka ọ bụrụ obodo Leonard. Obodo Leonard. Anyị wee na-ajụ gị sị
kedu ụdị uru ego mkponye aka fuel subsidy ewepụrụ bara anyị? Nọrọ ebe ahụ agarịkwala agar. Echo FM. You love music? You love Echo FM 100.7. It's the sound of the city. Echo 100.7. Echo FM. Sweet music only on your favorite radio dial. Echo FM 100.7. Attention, Owerri! The new Lawyers Remuneration Order 2023 is here, regulating fees for drafting title deeds, irrevocable powers of attorney, and similar documents. The fees ranges from a minimum of 10% to 7.5%, depending on the value of property sold. Here is how it works. Lawyer and client agree on fees in line with the law. Payment goes to the MBA Owerri branch designated bank account. Documents are submitted, reviewed, sealed, and released. Non-compliance means suspension for lawyers and client risk rejection at the land registry or falling into the hands of quacks. Remember, NBA seals differ across branches, but all are recognized in Imo State once verified. NBA Owerri says, follow the law, pay the right fees, and protect your documents today. For more details and inquiries, please call the secretary. Day, 24th of April 2026, at her husband's compound, Umuogidi,
gaa n'ọtụtụ ụlọ ọgwụ dịgasị iche iche ọgwụ na ebe ahụ emebichisala ha ike gwara ọhịa ewerechala ụfọdụ ebe onye ka a na-awere chairman obodo nwa gị gakene praịmarị skuul obodo gị gọvanọ kpọkene nwa gị ka ọ gaa praịmarị skuul obodo gị igirigi n'ọdụ Igbo bụrụ nze mama ọzọ anyị alọghachiela bụ na anyị alọghachiela ajụjụ wee bụrụ kedu dị uru ego mkponye aka fuel subsidy asị na-ewepụrụ baara ndị Naijiria kedu dị uru a ga-ekwu na ego a mere gịnị baara ndị Naijiria ya bụrụ na ime uru ọwụọ ị nwere ike isi lene ya ego a mere defend ya wepụkwa sentimentị ịkọnvinsi anyị n'ụtụtụ a fine ya bụrụ na onwe ya uru dị na ya gị si na onwe ya uru mere gịnị dị na ya kpọọ akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 20,022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014 soro ibe gị gaa na Facebook anyị ga-azibatara anyị ozi mgbede ọma ụtụtụ ọma Ibolachi ụtụtụ ọma Uchenna Clever na Krala Ibolachi Ibolachi ọwụ ibe nne ji na-akpọ from Ọgbakụ okay ndewo nna ndị ga-emecha ji anyị biri ego ndị ga-emecha ifọt ejiri anyị biri ego emewe onye a na-ekwughie Krala atụkwala Uchenna ọnụ ọ bụrụ na ị nwere igwe ị ga-eji eje ebe iche bịa anyị mere ibe nwere beta onwe sit jemajedu ka anyị kọọ ihe ọzọ igwe imi nwere onwe isi isi mbịa buru ị chọrọ imerụ Clara ahụ ọ dị ego Ibolachi Ibolachi nke a kụchapụla ọ n'ebe ahụ n'ụtụtụ a ụtụtụ ọma good morning. welitecha olu gị ahụ elu ịnụ ndewo Good morning. Ahụ Daniel na-ekwu. gaa n'ihu Ana m arụ ka unu na-ekwu ya redio na-asị fuel subsidy. Fuel subsidy ewepụrụ ala anyị uru bara anyị n'ala anyị ndị egbuola anyị egbuo. Ndị egbuola anyị egbuo. Bote ebe anyị bisef ụlọ ụmụ nkọta ebe a ụmụ nkọta ebe anyị bisef anyị atagbuola ụmụ anyị n'afọ. Ọkụ ọ bụrụ ka anyị na-afụ bete anyị na-akwụ ụgwọ ọkụ. Anyị na-akwụ ụmụ nkọta nekede ebe anyị bisef anyị anwụọla anwụ ebe a. What is Nagaga, Nagaga, ụzọ adịghị adị cha all I'm thinking can more as Kapu. ya gaziri gị nọ nke a kụchapụla kpọghachie na Facebook anyị ahụ n'ozi gị ibe ugwu egbula m ọsọ ụtụtụ ọma Uche na Clara isi na-ekede zibata ozi gị isi Tinubu ha na ugbu a na-agbakeri ala ịgbaziri ihe ukwutukwu ego ha otu a iji ruo okporo ụzọ si Sokoto gawa Badagry na nke a bụ ile ego n'iyi na ego a na-ebi ọkwa ka ekerie ya onwedị uru ọ ga-abara ndị Naijiria ị na-aghọta na ịhụrụ ego a niile a na-ebi ya na ego mkponye aka fuel subsidy a ewepụrụ n'ọwụ ka ndị a ji ka ha kerie ya na ndị Naijiria ahụ siela ha anya ike agwụla ya gaziri gị nọ ibe ogbe egbula m Ibolachi Uche na Clara ụtụtụ ọma ọ dịka nche masịrị nwa Chinemere esimami ma akpọ biko WhatsApp nọmba nna enwetabeghị m ya na-akpọkwara m ya ka m bịa na WhatsApp nsogbu adịghị nọ ịnweta m nye nsogbu ọ na-ara ha ke m nweta na-ekele m Chineke tiri mgbu onye ebe nwoke a ebe Chineke ọ wụdị Chineke anyị ga-ekwu obebe chịpụtara anyị nwoke a anyị atagburu nwaanyị na ọ ga-ebicha dịka ụmụ na-agapụtanwu n'ime ọ na-ebi ọ na-ewepụ subsidy ọ na-ewepụ telecommunication ọ na-ewepụ Dangote ọ na-agatụ 300 naira per bag cement ọ na-aga onweghị ebe n'otu gara ego a onye nwoke arụle papa m si nwoke ruole 70 years n'ọkwa na-etasi na niile na-azụ onye rurule nwa anwụ adị steji ebiri m onye tọrọ m na-amepe ụmụ ihe omege no remorse ọ dịkwa tubad uche ekpere anyị jiri ekpere mgbe nnukwu ebe ọkwa ekpere gba ọtọ surgical prayers ụkwa ka ịgba ụdị ka ịdabosa ka isi n'aka nwoke apụta ma ọ nwụta aha o likwere anyị elu Chineke ekwekwere ndewo ya gaziere gị nọ Ibolachi Hello. ụtụtụ ọma A gaziere gị nwanne m. Uche ihe a na-ekwu owo isiokwu na
ndị isi ọchịchị anyị ji Naijiria agbaga mgbere ahịa na-atọrọ. Kedu ihe bụ aha gị? Aha m bụ Chief Stevanus Yematula ma ụmụ onye awọ ma mma. Okay, gaa n'ihu. Ego ndị a na-eji ewu ka ha na-ekeri ya, ọ bụghị na o nwere uru. Ya ewutele gị, ọ bụghị anyị nwa kụchapụrụ gị, ọ ga-abịa ikuku nke a kụchapụkwala. Biko gbalịa kpọghachi soro ibe gị tinye ọnụ n'okwu. Ị bọọla chi ye? Hello. Ụtụtụ ọma. Ya dịrị anyị na mma. Dịkwara gị. Usele Clara. Onu megara tomato. Ọ bụ dị ngwa. Akpọọla m line ike 100 times ọ dịghị ego aga. Chai. Na mbụ ya dịrị anyị na mma. Ndewo. Esi m ngwa ọkpala na-akpọ. Ndewo nwoke ngwa ọkpala. Achọrọ m itinye ọnụ n'okwu nnọọ bọọdụ. Ndị ọchịchị anyị dị imebi isi ohi adịghị ha ọzọ bụ. Ha si bịa itinye ego ada ọchịchị bụ maka ozi. Amamịda aghọta m na-ekwu. Ha bụ eru ọgụ anyị. Ọ bụrụ na ụmụnne anyị maara hụ, ọ bụ anyị so Kalụ dụọ Biafra wepụ onwe anyị na ndị ohi n'ihi na ọ bụ ohi na ha zụga anyị. Ngwale ahụhụ anyị taga na Naịjirịa ihe niile nwere nzụta transport adịghị na ego ole jiri aba fuel mo mgbe Buhari nọ ya anyị bega akwala ka ọnụ ahịa fuel ma sọfụ na lo ego ole jiri abe adịghị nwere nzụta ihe niile dị iri adịghị ọdịnwe maka ọnọdụ anyị nọ n'ime Naịjirịa. Ndị ọchịchị anyị bụ ohi adịghị ọzọ ụmụnna bịa ka anyị dụọ Biafra ka enye anyị anya lara onwe anyị ndị ohi na ọrụ onwe ndị ewo. Nke a bụ uchoro obi gị, ya gaziere gị. Ị bọọla chi? Uche nwa grama ka m. Brother Yo. Ndewo. Brother Yo nwafọ Obo, I'm calling from Mechanic Village, Georgie. Uche. Amụrụ m ihe a ka APC mere primary 2023. Oge Akpabio biliri si na ya sọrịndara for Tinubu to be president. Ma bịa chọpụta na ihe ahịa akpara akpa because Akpabio dara primary. Then ego Nigeria ka eji wọk kwarịa ya bata sineti. Ihe aha eji kpọbata Akpabio ọhịa ọrụ ga today. I am not surprised, but Nigerians ebe anyị kipụrụ quiet ha si iyiricha ndị bili isi onye bili ime chewe onwe ya. Ndị a nọ n'Abuja chee na ha egbucha ya ebe a aha ga-abịa lọwa ebe a biri ọkwa ashị. So ihe niile ha na-eme anyị, ihe niile Tinubu na-eme Nigeria jikere 2027 ma ọ wụghị ya. Nke a anyị na-ahụ kalawa ụtụtụ because abalị na-abịa siri ma Brother Yo nwafọ Obo. Ya gazie Brother Yo. Ike agwụla obodo Naijiria chibọ anụ ọzọ. Ike agwụla nwene ego anyị ndị bankị na-amịkwa nke a mịa nke a mere nke a mepụ nke a itinye 1,000 naira nye ya otu ọnwa. Apịawala ahụ mmadụ azụ. Nye ya otu ọnwa 1,000 gị agaghị awụzi 1,000. Ashọtụọ ya. Enye gị ego ka enye gị ego taasị ke enye gị ego maintenance ana ma mmiri chi ya Chineke mere anyị ebere n'obodo anyị abụ Naijiria. Gaa n'ihu nwaanyị ọma na Facebook anyị. Na Facebook anyị n'ozi nke adawapụtara n'okwu nke si n'aka Njideka Lilian Azubike ọtụtụ ọma ndị nke m ndị ọma na ndị Eko FM. Ọ sị biko Clara na m nwetụrụ Uche Nwagọdụ obere ndidi na ka o nwee ike mezuo ego ahụ ma zụtakwara na m ya bụ igwe. Arịọla ya arịrịọ, Clara ga-eme ya. Ọ wụ ihe oge, onweghị choice. Isi emena gịnị? Ị bọọla chi? Nke a kụchapụla. Ọ n'ebe ahụ n'ụtụtụ a. Ị bọọla chi? Kedu ka ị ga-esi asavụ 2 masters at a time? Ọ n'ebe ahụ. Anọ m ya nwune. Ụtụtụ ọma. Ọ Daddy Joe. Daddy Joe gaa n'ihu.
biko amaghọnụ m otu ihe nke a si ada ndị ebele m na-emetere ndị iwe m na-ewere ewu ndị sineti ekwughala ozugbo ha eme approve ana m anụ sineti ndị ọzọ ị hụrụ sineti nke ugbu a ha wụ Badagry sineti nke ugbu a nke ọbụla ekwutere kpam ha eme approve nke ọbụla ekwutere kpam ha eme approve all to the detriment of ndị Nigerians ihe ọ dị mma Clara jisi ike ịhụlanụ ihe a na-ebi ọ bụ ike ebigidela ego ahụ ego eji azụtara gị igwe efuola udodere gị ndewo ọ ka mma na ị gbara ya ọ ka mma ka ị gbara anaghị agba ọchị ntị na ya esule anaghị agba ọchị ntị na ya esule ịhụrụ ihe na-achọtụ n'obodo ịhụrụ ihe na-achọtụ n'obodo kedu ka isi chee na ọ ga-adịara m mfe ọ dịara gị ma mfe Uche, something I can do. Ọ dịara gị ma mfe. Something I can do like this. Just gị na-akọ ihe ị na-akọ. Ọchịchị etiti ọ dị hụrụ ha mfe ha na-agbaziri ego ka Leonard. Ọmụ nwa onye ọ dịara mfe. A just na-emenyere gị. Mgbakọ otu ugbu a. Igwe awụcha. Mgba mee. Mee aka ahụ otu a. Gbaa ya kpam. Mee ya otu. Ya awụcha. Mee ya nọ gịnị ji gị. Nsogbu adị. Mee ya kpam. Ka anyị na-agakwa n'ubi ka ji n'aka. N'ozi nke a si n'aka injinia Obinna Omemma ọ si ọ na-ekele Uche na nwaada Clara ọ si nye ụtụtụ ọma ndewo ọ si anyị amakakwa n'ụtụtụ a na ọ hụkwara ndị Eko FM n'anya na mgbe ọbụla ọ bịara nnọọ bịa gbanye redio ya tunuo ya na Eko FM 100.7 n'obi aṅụrị na-ejupụta ya obi na nghọta ọ sị m biko na m Clara m were gị Uche nwa God obere ndidi nne na-anwakwa n'ike gị na m hapụ gị na ka iteke your time na enwekwanụ a wonderful day. Thank you so much nwoke ọma ọ ga-adịrị gị mma nọ. Ị bọọla chi ye. Ị bọọla chi. Hello? Ụtụtụ ọma. Otokwu na redio. Mike E. Ya dị n'ụlọ ọ wee ko na. Ọ na-adịghịzi laụdụ. Mana ebe ị na-aga. Gị nwa mazi ihe ị na-ege. Biko Clara ekelele gị Uche Clara kema na Uche na-agbalị na the bicycle biko Uche kọọlụ onwe gị mgbịrịgba Uche ka m dọla Clara ofiri lulu Uche akemaki akụkọ ozu nwa mpere ya wee ozu ụsụ akụkọ ozu nwa mpere ya wee ozu ụsụ